Ị ma na nwaanyị na-alụ nwaanyị na omenala Igbo? Gee ntị, ọ dị ọtụtụ ihe ọma larala n'ala Igbo maka na onye nwa bekee manyere omenala Igbo aka. Ọ bụrụ na agadi nwaanyị gbakete mkpa lawa azụ, mara na aha agụwala ya. Ọ dị ọtụtụ ihe ọma laranụ mpụrụnụ n'ala Igbo maka na omenala Igbo akwara ya aka ya tụkpukum, mana ọ kwafughị ma ọ bụrụ ndị nna m ha. N'ala Igbo, ọ na-eme onye vụrụ ji gbọ mgbe gboo ya afụ foto, onye gwuru ji egwu foto. Oge ruo akụ ekwe a na-akpọ ya ọkagbuo ebe m si bịa ụwa. Ndị na-enweghị otu o si pụtara, ụmụ ogbenye, ndị ahụla adịghị n'oge ọrụ ubi aga n'ọrụ ugbo were ihe ubi ebe ọ were ịhụrụ were. O nwere ọtụtụ ihe ọma larala n'ala Igbo. Ndị Igbo gbara oro mgbe a na-ewepụta obi ọcha, chụọ ọsọ, gbagharịa, gbaa egwu ọnwa na-enweghị nsogbu ọbụla. Ọ dị ọtụtụ ihe ọma ndị lara ala, ma ndị anyị nụrụ na ntị ma ndị anyị hụrụ n'anya, naanị maka na omenala Igbo tụrụ kpukum. Biko, isiokwu m n'ụbọchị nke taa bụ nsọ bụ ọgwụ. Ka anyị rịọ arịrịọ anyị ji nzu n'aka. Ọbasi dị elu eke kere ụwa, Chukwu okike abịama, anyị ekele gị n'ụbọchị nke taa bụ nkwọ. Anyị sị nkwọ nke taa ya kwọtara anyị ife ọma. Ekele m elu, kelee ala, ekele m ọhịa, kelee ụzọ, ekele m ndị mbụ, ndị egede, ndị ọkpụ, ndị imi ọkpụ, ndị ichie, ndị ichine, ndị otu obi. Unu bịa tụoro m ụzọ chaa bọọlụ agụpụ ụzọ agụpụ ọnụ. Ekele m elu, kelee ala, ekele m ọhịa, kelee ụzọ. Asị m ndị ichie elu ugwu unu na arịrịọ unu mere anyị ebere. Ọ bụ ikpere abụọ lara wee nwụjanwụ nne ya ara. Nye ndị Igbo akọla uche dị mma ka ha chee echiche chi kere ha dịka ndị Igbo, ka anyị wee chọọ chi ahụ kere anyị n'ala nna anyị, maka na ndị Igbo abụghị ọbịa n'ala Igbo, ka anyị wee chọọ ya ma chọta ya n'ụzọ dị mma wee fee ya ka ihe wee dịrị anyị na mma n'aha ndị ichie na ọdịnala. Ise esosi taa dị mma na ya dịrị gaba. Asị m na isiokwu n'ụbọchị nke taa bụ nsọ bụ ọgwụ. Ekelere m ọha nwe eze, ekelere m Igbo bụ Igbo, ekelere m ndị chiri chi n'ala Igbo, ma ndị dibịa na-agba aja, ma ndị na-agba afa, ma ndị mgbọrọgwụ, ma mkpa akwụkwọ. Ojiọfọ si ihe onye jiri ya zere. Aha m bụ Mkpachukwu Ojiagbọ, a na-akpọ m Ojiọfọ. Abụ m onye olu okoro nke dị na Ọmahịa n'ime obodo nke Chineke. Igbo mma mma nụ o. Asị m isiokwu m n'ụbọchị nke taa bụ nsọ bụ ọgwụ. Ọ dịghị ọgwụ kacha ọgwụ n'ụwa a mmadụ ga-eji bie ndụ karịa ịsọ nsọ ala ahụ ọ bịara ụwa n'ime ya. Ọ dịghị ezinụlọ kacha kwanyere ugwu n'ala Igbo karịa ezinụlọ omenala na-apụghị n'ime ya, omenala Igbo. Eziokwu bụ ilu na ndụ. Ọ dịghị ezinụlọ kacha ata ahụhụ n'ala Igbo karịa ezinụlọ mebiri arụsị ma ọ bụ ukwu mmụọ dị na ngwuru. Ndị Igbo ga-alaghachi n'omenala Igbo ka ọ dịrị anyị na mma, maka na Chineke onye Igbo dị n'ime omenala Igbo. Igbo mụrụ nze m ọzọ, sọ nsọ ala Igbo, dobe iwu ala Igbo, mee omenala Igbo ka ọ dịrị gị na mma. Tụsa ya ma ọ dịghị mma, ọ ga-adịrị Igbo na mma. Ojiọfọ kele Igbo. Igbo mma mma nụ.